You said it now. That is how I'm going to do it over there. But what about anywhere you enter in America, but in the church, you just present and anybody you see. But, say, wait a minute. But eventually they gave me a microphone to introduce myself. Praise the Lord, baby. That's good. You there, baby. Toonu Chineke anyị, baby. Chief Imo ahụ ị gala na America, baby. And then so ya adịkwa. Baby. Otu a m kpatarala ha ụgụ ma akwụkwọ ogirisi a ga-eji asa Oh, maka iji corona. ụgwụ eje United Eji States m of ụgụ, aga America. m amị ya, ya akpọ akpọ m garụ ha na m nye mama, grandma ya wụ Aunty Joyce mother, si ya, "Mama, I brought ụgụ for you, baby." Ka e wee siere ụlọ ọfụ ụgụ na America. Baby. You good, for real, man. Oh well, I like this, happy baby. birthday, mama, baby. Let me go and start rehearsing. Ndị ọcha agwụla. You see, I'm coming to your house to teach you American accent. I'm coming right away. Nke i nyere m enye ezuole, abịawụla nna m.